ndị ọma na Igbo ndị njem ọnụ awụchikwala m ọzọ n'ụbọchị nke taa. Unu asaala chi, unu abọọla chi, unu ehokwara. Ana m asị ihe ọma mere onye ya mekwere ibe ya. N'ụbọchị nke taa ewerego m isiokwu mara wee wuchie. Isiokwu nke eji wuchie n'ụbọchị nke taa sị ịdị nsọ ọ na-egbochi akụ na ụba. Ịdị nsọ ọ na-egbochi akụ na ụba. Ịtụgharịa n'olu ndị oyibo maọbụ ikpọ n'olu ndị iti. Does holiness prevent prosperity? Or does holiness hinders prosperity? Ohe ịtụkwa njem n'ụbọchị nke taa. Ịdị nsọ ọ na-egbochi akụ na ụba. N'egbughị oge echefukwana ihe a bụ oge amara n'isi mbido TV nke mụ bụ nwanne unu nwoke, nwa unu nwoke, ọgụ unu nwoke dị unu MC The Baptist C. Obiachu na-ewetara ya unu ma ọ kụọ elekere 7 nke ụtụtụ meme gịnị ma ochie. Dịka m na-ekwu ihe nwe ma m na-asị na-adị asị ihe ọma mere onye ya mekwere ibe ya. Ọ bịara bụ onye ya abịagbune ya mgbe ọ gara aka gịnị hapụ ime ya ka mkpukpu azụ hapụ ekpu ya. Ekelekwa m unu ọzọ. Ihe na-je gị ekele unu bụ na asị ekele onye omume na nke o mere ya eme gịnị ya emekwa ọzọ karịarị. Ị kwesịrị dịka onye dị ndụ ka ị na-enwe ekele n'ọnụ gị. O so n'ofu ihe na-egosi ịdị nsọ. Ekele amaka o. Ekele amaka o. Ndị nwoke ji nwaanyị o nwere ike nwunye gị ezi kelee gị ma ọ pụta n'ụtụtụ. Ọ dị ka gasị ike si n'elu igwe kwụkwasa gị n'ahụ. Ma ọ bụ gị wabụ nwaanyị o nwere ike ga-esi kelee gị metụ gị aka ịdị ka gasị na mma bịapatakwa gị n'ime. Ọ ka nwezi ekele dị mma. N'ebukwa ha oge o nwere ihe ndị anyị ga-elebasị anya n'ụbọchị nke taa n'ụtụtụ a. Ihe ndị ga-enyere anyị aka. Nke mbụ si dịka onye na-azụ ahịa, ịdị nsọ ọ ga-eme gị ka ị hapụ ị na-enweta ego n'ahịa ị na-azụ. Ụtụtụ ka ibe wee bụrụ dịka onye na-arụ ọrụ oyibo, gị nwee na-ebi ndụ nsọ ọ ga-eme gị ka ị hapụ ị na-enweta ihe n'ụlọ ọrụ ebe ị na-arụ. Ihe a bụ ihe ndị anyị ga-elebagacha n'ụbọchị nke taa ma ndị nke ọzụzụkwa na ya. Mgbe na-arịọ gị biko agakwala ebe ọbụla maka na isiokwu nke taa ga-eme ka ịmụta ihe dị ukwuu ma were ekụziri ndị mmadụ ihe dị ukwuu. Nke mbụ, gịnị bụ ịdị nsọ? Ọwa ajụjụ. Ịdị nsọ bụ mgbe mmadụ fụrụ ihe ahụ na-adịghị mma o kwesịghị ime ọ hapụ ime ya. Ịdị nsọ bụ mgbe ịfụrụ ihe ebe ihe mmadụ na-emebi isi ya nne ma ọ bụ nna lekwa ihe dị otu a bụ ihe dị otu a ka ọ na-emebila gị. Ịdị nsọ bụkwa mgbe mmadụ fụrụ ebe mmehie dị ya eme gịnị ya achaghara ya. Ịdị nsọ bụ mgbe mmadụ jụrụ gị kpọọ gị n'ekwentị jụọ gị ebee ka ị nọ n'ime moto ka hapụ isi ya na ị nọ n'ụlọ. O nwere ndị mmadụ kpọọ ha n'ekwentị, nna The Baptist ka ebe ị nọ na anọgwa m n'ụgbọala na-abịa ebe gị o, anọgwa m n'elu akwa ndina m. Ndụ agha na-egosi ịdị nsọ. Ịdị nsọ ka bifo m agwa unu ihe dị nsọ ahụ bụkwa biko ọ ya amasị m ka anyị dobere obere ezumike ka anyị ga gbara egwu gbarata obere egwu.